Ndị nke nọ na obodo Ogbakuba na okpuru ọchịchị kansụl ime obodo Ogbaru bụ ndị nke ji aka wee na-agụpụta ihe ndị mmiri mebiri ha dịka iju mmiri tojuru na mpaghara ahụ niile ma chọpụtasị ọtụtụ ndị mmadụ n'ebe ha ji wee mere ebe obibi dịka otu ụlọ mgbasa ozi EBS gara njem n'ebe ahụ si wee kwu na ogo mmiri nọ na ya bụ nke gara n'ihu wee na-agbago kwa ụbọchị ọbụla ma bụrụ nke tojugoro n'ezi dị iche iche bụ nke si wee na-abata na mpaghara ahụ tinyekwara na ọ bụzi ụgbọ mmiri ka ha ji wee na-emezi njem n'ebe na ebe ọbụla ha na-aga n'ime obodo ahụ. Paul Ezeoke nọ n'akụkụ ewetara gị akụkọ a. Iju a bụ nke rimigoro ọtụtụ ụlọ, ebe azụmahịa dị iche iche, ugbo, ebe mmụta nke gụnyere Community Primary School Ogbakuba na ebe obibi ndị nkụzi ya, ahịa nkwọ Ogbakuba, be igwe ndị Ogbakuba na ebe obibi nke ndị na-alụ ọrụ na Forestry Department nke Ministry na-afụ maka gburugburu tinyere ebe ndị ọzọ. Ka ndị EBS na-akpagharị ha fụkwara ebe egbosara ji, akpụ na ji nwannu n'akụkụ ụzọ, ọtụtụ n'ime ha bụ nke egwupụtara n'akaghị aka. Ebe a fụkwara ọtụtụ ezinụlọ ka ha na-ekpecha akpụ ndị a atụghị anya iji wee fụ na ha mere ka ọ baa uru n'ofu ụzọ maọbụ nke ọzọ. Ka ndị EBS na-akpagharị ha fụkwara na ụzọ sitere Ụga Junction wee gaba Atani, Ogbakuba rute Ọsamala na Ogwikpere bụ nke mmiri a tochigoro n'ebe dị iche iche, nke mere ka mkpagharị isi ebe ahụ gaba ebe ọzọ bụrụ ihe na-esizi ike ugbu a. N'okwu ya ka ofu na ndị o metụtara na Ogbakuba bụ Chief Fidelis Afubero kwara arịrị na iju a bụ nke megoro ka nwezi nke a na-eme eme n'obodo Ogbakuba, ebe obodo a bụ nke nwetagoro ihe nhịahụ na ihe mfu nke ego ebanyere na ọtụtụ ijeri naira ma bụrụkwa nke mebigoro ebe ndị obodo a si akpata ihe a na-eri. Chief Afubero sịrị na ọtụtụ ụlọ bụ nke dagoro ada, ebe obi kokwara ha n'elu na ọtụtụ ụlọ ndị ọzọ nwekwara ike ịdanụ site na otu iju a si wee bie ha aka ọjọọ, wee kpọkuzie gọọmenti etiti na nke steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka iji wee fụ na ọtụtụ ihe ha ahụ ha nwere bụ nke a ga-enwe ụsa nye. na ndị nwe reserve aka ya ele ma iju gbasịa ka ma enwezi reserve otu ebe butezirifa niile ụfọdụ elesigokwu n'ala, so ọ ga-enwe ụkọ nnu. Ife anyị na-ayọzi Chineke bụ ka anyị mara na iju agbasịa ma nri ọka ya pụta next year o eme ka enwee manure n'ebe a dị agha. Emeka ka anyị na-ayọzi n'aka gọọmenti ka amalụta esi nyelụfe aka, nyere anyị nwe aka maka ndị nyelụfe aka ọ dị ka mụ nwere eso m n'ime ya, enyere anyị aka onwetu ụlọ ndị agha alụgharị ka alụgharị ndị dị affected. Ụkọ nne ya dị amalụta ezinyekwara anyị aka site n'inye anyị mkpụrụ ife ọkụkụ a ga-akwụkwa next year, maka ụfọdụ ndị asọpụrụ ichekwa ka akwụkwọ next year ọma ndịzi. Onye ọzọ bụkwa onye iju a chụpụrụ n'ụlọ bụ Chief Joseph Odili ka ọ na-ekene Chukwu na enweghị onye nwụrụ n'oke ihe ndakpo a dakporo ha, sịrị na obodo a bụ ofu obodo nke na-akọpụta ihe a na-eri na steeti a mana Naịjirịa ga-enwezi ihe ahụ ugbu a maka ihi otu iju si wee bịa busisiri ihe akọrị na ana ma mebisie ugbo ebe ha na-akọ ihe, nke ọ sịrị na o nwere ike butekwa ụkọ ihe oriri na agụọ na ụbọchị ndị na-abịa abịa. Chief Odili kọwara na ndị ndu obodo a bụ ndị na-akpagharị na-ebupụta ndị iju a tabidoro n'akụkụ obodo ha dị iche iche, na-ebupụta ha ebe dị akọrọ ma gwazie nne na nna ka afọ na ha jidesiri ụmụ ha ike ka ha ghara ịbanye na mmiri. Ọ sịkwara na ọ dị mkpa na gọọmenti gbatara ha ọsọ enyemaka iji wee fụ na ha malitekwa akọ ebe ihe na ana ka onye aka fụ na-akọpụtara ihe a ga-eri ma nke ga-enyere steeti aka n'afọ nke na-abịa abịa. O metụtara prọpati mmadụ ji bili agbasigo na mmiri ife onyinye dị akọlakọ idebela mmiri eburusigo agha reserve file for next year. Ife abụna ịkọlakọ ife ọbụla idebere reserve for next year mmiri eburusigo na-akpọ gọọmenti Anambra steeti na gọọmenti etiti ka ọ bịa nyere anyị aka n'ife na ọ karịgo mmadụ. Ọ bụ ife mmadụ eburu ka anyị nọ kịta bụ ụgbọamala, iwere ụgbọamala na-anyagharị nyagide pụta na kota ịbịa gbakọrọ ụkwụ ịnọkwa nwa obere oge
igwe na-abakwa ide na mmiri ka anyị na-edi a na-alarụ site n'Ogbakuba nke dị na kansụl Ọgbaru. Abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.